Chineke gọzie ndị nne niile ọkpara Chineke biko gọziere m ezinne onye nwe mmadụ ebere biko arịrịọ ka m narịọ gọzie mama m gọziere m nne mụrụ m oyoyo nne Chukwu bulie nne m elu ndị nne niile ebe ọbụla ha nọ n'otu n'otu Chukwu gọzie ndị nne niile onye amara onye onyinye ọ bụ gị nwere ike niile ihe dị mma si na nka gị abịa gọziere m nne m Chineke gọzie mama ọ bụkwa gị nwe ngọzi onye ọbụla ị gọziri ga-adị ihe nne m elu Chukwu gọzie nne m gọziere m mama ekwela ka nne m dapụfu onye tara afụfụ emesịa na ọ ga-eri uru ihe nne m elu Chukwu gọziere m nne m Chineke nna onye nwe mmadụ ọkwa gị nwe ngọzi onye gọziri na ọ ga-adị onye kọchara na-akọchawo ya onye isi dị nna na ọ ga-adị bulie mama m elu nne m ka ọ dị iche ọ gaghị anwanwe ike ngọzi ga-eru ya ka ọ ga-ahụ ụmụ ga-azụkwa ya ọ ga-aka nka nne m ga-abụ isi awọ ekpere m n'ụtụtụ ekpere m n'anyasị bụ ka ọ dịrị nne m mma Chineke gọzie nne m tebụrụ ala tinye aka m elu ya ọma na Olise kere ụwa si ya biko gọzie nne m gọziere m nne m nne m ga-eririri uru isi na onye tara afụfụ na-emesịa na ọ ga-eri uru ekwela ka nne m nwụọ n'oge ya erughị eru ebe ọ tara ahụhụ wepụọ nne m ga-ahụ n'ọma gọziere m nne m Chukwu gọzie nne m obulie nne m elu Chineke nna m Jizọs oke mmanwụ na-eche onwe ya agụụ n'eluigwe biko gọziere m nne m gọzie ọgọ m nwanyị nne mụrụ nwunye m ebere Okorie Chukwu buliere m ya elu gọzie Chibunna ha bụ ndị ọgọ m Chimezie edu ụzọ dị lụrụ ma gị gọzie ha bulie ha elu na-amaka na-ebi ụtọ na-ebu ihe ndị a aha niile a na-etu ndị nna anyị infat ebe ọ bụla ị nọ na achọrọ m ka ị gbapụrụ nne gị na-egwe Nneọma m Chukwu gọzie gị onye gị ndụ arụ isi ike anya ndị iro agaghị ahụ gị ebe ekpere m na-ekpere gị ụgbọelu ụwa ajụjụ ka m jiri bi ya o nwere onye mara ihe chi ga-abụ ya pụta bịa n'ụzọ ya echi dị ime o nweghị onye ma ihe ọ ga-amụ ọ ga-amụta udo ọ ga-amụta ọghọm amaghị m mana isi nne m echi ya na ọ ga-adịrị ya mma ezi ụka isi mama ndị nne ọ ga-adịrụnụ mma asị m egbe ebere ugo bere na ha ka esibe ya ebe na nwanne m nkụkwa ya ọ ga-adịrị nne gị mma kwuo ya ọ ga-adịrị nne gị mma ọ ga-adịrị nne m mma kwuo ya na ọ ga-adịrị nne m mma maka na onye tara afụfụ
tara afụfụ wee mụọ gị. Ị na-anụ nwa okorobịa, ị na-anụ nwa agbọghọbịa. Ọkwa maka ego, ego dịkwa anyị abịa, ego ahụ ga-adịkwa anyị alaba, onye ọbụla kpachakwara anya ya. Ị na-anụ, ebukwala nne gị maka iyi ego. Igbo nne gị maka ego, Igbo nne mụrụ gị maka iyi ego. Oge ọ ga-erukwa nke gị, ụmụ gị ga-eji gị ime ngwongwo. Ezi nne gị anya, ihe mere nne gị ka ọ ga-eme gị. Kpachara anya gị o, agbọbịa kpachakwara anya gị, kpachakwara anya gị o. Ọ bụ mmadụ leziekwa anya o, egbukwala nne mụrụ gị o, egbukwala nne mụrụ gị o, emezikwala nne gị ike. Nne gị ahụ dịkwa oke mkpa o. Ị ma na ịgasị abata oge ahụ gị nne ụwa jụọra gị oyi. Ị ma na ịgasị abata o, nwanne ga-agbanwe onye gị nne o. Ị ma na ịgasị abata o, nne m ga-agbapụ ọsọ sị gị lọrụ ọcha. Gọziere m nne m, nne Chief Imo, gọzie nwunye m ezi nne Mmesoma nwa m. Gọziere m nne Emmanuel m, o buliere m elu nne Osinachi nwa m. Gọzie nne m, Chineke gọzie nne m. Don Henry gwa Chineke o, ka ọ gọzie mama gị a. Kedu ebe si je nwanne m nọ? Ukwu ga-agọzi nne gị a. Nne mụrụ si je o, n'ụzọma. Ukwu gọzie nne Ada nne o. Oge nwanne, Bruce nwanne m na n'ụwa. Collins Mani Desmond o, Chiamaka. Ukwu ga-agọzi ezi nne anyị. Chioma nwanne m, Ukwu ga-agọzi nne m. Judu na-ede m, ya na-agata nwunye ya. Olenus nwanne m, ya na-achị nwendu o. Ụzọma, onye
mere ya n'ụbọchị taa ma nwoke ma nwaanyị ma ndị nọ nga ndị nọ n'ụlọ ndị nọ n'ọrụ ndị nọ n'iwu nwaanyị niile Chineke asị m ihe ọma m hụrụ na mba ọ ga-erute azụ ọmụ ọgụdọ kwụrere ngịrị ibe onye rie onye anụnụ ibe ya nọ mmaziri nwaanyị na-aga aga hụ n'elu ebe ahụ na mmiri na-edo ọwa ya wụchapụ ihe ọwụrụ ihe nọ n'okwute ya wụchapụ ha ndị ọma anyị bisi n'ike ndị ọma anyị nọruru ụmụ anyị na-aja nọrụ ụlọ n'ụlọ nọrụ nna m bedụ nwa biko Jizọs All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!